Ǹdeèwo onye ọma na-ege m ntị̀. Ǹdeèwo, kedu ka ị mere? O teela. Hey! Ndị enyi m ga-asị o teela oo, nwanne m o teela ezigbo aka. Ị na-anụbeghị olu m na One Word in Igbo. Ewena iwe. Alọghachitekwala m. Ndị Igbo kwenu! Igbo kwenu! Ndị Igbo kwezuenụ! Ọ nwanne unu nwaanyị bụ Dora Akaelu ka unu na-anụ olu ya, onye ihe niile gbasara asụsụ Igbo na-amasị nke ọma. Abịakwala m ọzọ ịmalitekwa ịdị na-agụpụtara gị akwụkwọ n'asụsụ Igbo, akwụkwọ dị iche iche ka m ga na-agụpụtara gị n'ebe a. Ebumnobi m bụ na ọ bụrụ na ị na-ege asụsụ Igbo kwa ụbọchị, ị ga-ejinata ofu okwu wee tupu ị nakpuo ụra. N'ụbọchị, ị ga-amụtalịrị ofu okwu. I si otu a na-ege ya kwa ụbọchị tupu afọ agwụ, ị ga-amụta ihe buru ibu n'asụsụ Igbo. What I'm trying to say here, this is a kind of introductory session to this resumption of One Word in Igbo. In this series, I'll be reading for you different books in Igbo. I started reading Isi Akwụ Dara N'Ala, of which I'm going to continue. However, I'll be adding other books here for short stories, both poems, music, just a kind of bringing everything you need to have at your library to learn Igbo language, to speak Igbo language. My intention is to help you learn at least one word in Igbo every day. If you will just be able to learn just a word in Igbo by listening to this podcast, I'm very sure that before the year runs out, you have so many words at your vocabulary and you'll be speaking Igbo already. So join me from time to time as much as you can on this channel. Please subscribe if you haven't done so and call your friends, because with time, if you want to join me live, you will be able to do so. So, thank you so much. Today, I'm going to summarizing n'ụbọchị taa. Let me switch back to Igbo because you need to be hearing Igbo. N'ụbọchị taa, m ga-aga n'iru. Ihe m ga-eme n'ụbọchị taa bụ na m ga-akọ ebe akụkọ anyị jedebere. Isi Akwụ Dara N'Ala bụ akụkọ akwụkwọ nwanne anyị nwoke a na-akpọ Tony Ubesie dere. Ya bụ akwụkwọ na-akọ maka ihe mere n'ala Igbo n'oge agha Biafra. Ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo, ị ga-anụnarịrị maka agha Biafra. N'oge agha Biafra, ndị Igbo tara ahụhụ, agụụ gụrụ ndị mmadụ, a gbakwara ọsọ agha, gbata gbata juru ebe dị iche iche. Nwanne anyị nwoke a a na-akpọ Tony Ubesie dere akwụkwọ a. Ị gee akwụkwọ a maọbụ gụọ ya, ị ga-aghọta ọnọdụ ndị Igbo nọ ya, ndị Igbo gabigara n'oge agha Biafra. N'ime akwụkwọ a nke a m na-agụpụtara gị, o ji otu nwoke a na-akpọ Chike na ezinụlọ ya wee gosi ihe ndị Igbo gabigara n'oge agha Biafra. Chike bụ nwa okorobịa nwere ezigbo ego tupu anụba agha Biafra. Mgbe agha malitere, Chike na ezinụlọ ya gbara ọsọ agha dịka onye ọbụla Nke a mere na Chike hapụrụ akụnụba ya niile dị n'Enugwu ebe o bi tupu a nụba agha wee gbalaa be nna ya bụ n'Anambra steeti. Chike sikwa be nna ya gbapụ gbara ọsọ na-agha na-agba gbaga Agụata dịka ọtụtụ ndị mmadụ mere n'ala Igbo oge a na-anụ agha. N'ime akwụkwọ a ebe anyị gụdebere, agụụ emekpaala Chike na ezinụlọ ya arụ dịka o si na-emekpakwa ndị Igbo niile n'oge agha, nke mere na Chike bụzi onye na-ayọ nri. Chike ka agha bidoro so na ndị ọgaranya nwere ego ndị mmadụ na-agbata ọsọ agha na be ya. Ma mgbe ọ gbajuru dọrọ, Chike na onwe ya sokwa wee gbapụ gbaba ọsọ agha, wee rapụ be ya. Ị ma na onye na-agba ọsọ agha anaghị ebu ngwongwo. Chike na ezinụlọ ya were naanị mkpụrụ ihe ole ma ole wee gbapụ ọsọ ndụ, nke mere na Chike bụzi onye bi be mmadụ. O ruziri oge o ruru, Chike sorokwuzie na ndị na-ayọ nri. Ọgaranya dịka Chike na-ayọzi nri. N'ebe anyị kwụsịrị, Chike gara n'ụlọ ebe a na-eke ihe oriri wee luo ịyọ nri. Ndị amị wee kụọ ya ihe tinka kụrụ pan. Ha kụrụ Chike gwogwo maka na ebe ahụ abụghị ebe onye ọbụla na-aba etu masịrị ya. Mana anya agụụ ekweghị Chike gbara aka laa, o wee tinye isi. A kụrụ Chike gwogwo, mana ụbọchị ahụ tupu Chike esi ebe ahụ laa, e bunyere ya ihe oriri. A kpọkwara Chike gosi onye na-ahụ maka ike ihe oriri ebe ahụ bụ ụkọchukwu, n'ihi na nwanne Chike bụ Okechukwu nke Chike zụrụ n'ụlọ akwụkwọ bụ nnukwute onye welitere isi na ndị amị. Nke a mere nwoke a ji nabata Chike ma bido na-ebunye ya ihe oriri. Ebe a ka anyị kwụsịrị akụkọ a. Ọzọ m ga-ebido gụwara gị ihe merenụ. Ama m na ọ ga-amasị gị ịma ihe mere Chike na ezinụlọ ya, etu ha si wee gabiga ma ọ wee etu ha si nagide wee ruo na agha ebee. Ebe a ka m ga-akwụsị n'ụbọchị nke taata. Ana m asị gị jisie ike, gbaa mbọ jidesie asụsụ Igbo ike, n'ihi na nke anyị bụkwanụ nke anyị. Onye asụsụ ya funarị, ị makwa na onye ahụ efuola. Ụmụ Igbo, bikonu, ana m ayọ unu ka unu kwalite channel a. Ọ bụrụ na ị na-anụ olu m na Spotify, tụsaa ozi a, kpọta ndị otu gị ka ha na-ege. Ọ bụrụ na ị na-anụ olu m na YouTube, tụsaa ozi a, binye aka na mmasị nke ndị bekee kpọrọ like, tinyekwa aka n'isonyere channel anyị nke a na-akpọ subscribe. Ọ ga-amasị m ka anyị kpọkọnata ụmụ Igbo ebe a, ka anyị nwee ike ịkwalite asụsụ Igbo, n'ihi na nke anyị bụkwanụ nke anyị. Ndị Igbo na-asị nke m akọnọ m. Ndewo.